ndị be anyị bịakwanụ nụrụ ka nwaanyị a si wee welu mma wee belu di ya amụ wee wụsa n'ala nke bụzi na ozu ya na di ya nọzi na mọchụwa kịta anụnwa. Amakwanụ m ife ekwensu ji wee were ụfọdụ ezinụlọ wee kwalụ ngwa ọrụ na-egodu na ụmụazị a kịta kedu onye fa ya eji melụ nne melụ nna. Ama m ka ekwensu si wee bata n'ime nwaanyị a wee were ya wee lụọ ọrụ. Chineke nna gịnị bụ ife nke adonu na nwaanyị na-azụ amụ n'ọdụ jelos na gịnị melụ na-egodu ụmụazị niile ịmụsịsị ihe enedo anya ị ka na-achọ amụ diu na-agagharị na-esie n'imi ka ị marụ ndị ọla na ndị ọla ahụ ihe anọ na-eche maka ụmụ ka ịzụọ ụmụazị ọfụma ka ụmụazị na-egwu nkechi niile kịta anụ wee duozi ndụ ka ịzụọ ụmụ di gị adụọzi ndụ ka ọ zụọ ụmụazị a. Ụmụazị niile unu mụsịsị onye ka unu yesara ya ka ọ zụọ? Bịakwanụ ka unu nụrụ ife mere ebe a maka na ọ bụ niile na-ego vidio di na nwunye a ihe afụ ọnụ okwu ihe ama ebe ihe ebido wee kọba akọba maka na ya bụ ife jọgburu onwe ya si wuo nkakwu n'isi. O wee bụ na nwoke unu na-afụ ebe a bụ onye ọrụ amị n'ala nke ya bụ ASP nya asistant afa ya bụ Mr. Keb Lahamu. O wee bụrụ na nwunye ya unu na-afụ ebe a dịka fasikwa wee kọ na-akọwa na di ya na-achụ nwaanyị na di ya ahụ ezu ike na di ya bụ mkpi na-agbara ọha egwu na ọgwagwe di ya na mbọsị ozi oyi ejide ya na nwaanyị tio welu mma wee bepụ ya amụ ya tinye anya n'ọnụ si di ya ata anya bụ amụ. Ike nwoke che na egwuregwu ka nwunye ya na-egwu ọmahụ na nwunye ya minukwa na ife ọ na-ekwu. Amakwanụ na ọrụ ka nwoke jechalụ wee bata nwaanyị wee buru mma wee cheru di ya nke bụzi na fa agbarịwa ọgụ na mgba. Nwaanyị wee welu mma wee belu di ya amụ wee yịsa n'ala wee na-akọwa na o nwere ife di ya ji n'aka fa ekwu okwu na egbe ka mma ka ife ndị uwe ojii na-eji mana fa na-akọwa na nya bụ ife dị ezigbota nkọ. Nwoke wee were anya ọnwụ na ndụ wee were nya bụ ife wee gburie nwunye ya ife ihu nwaanyị a ama m ebe a ya ebido ama na nwaanyị osukwuru di ya mma n'onu maka na onu di ya niile bụ so mmemme ọbara ife ebe a dọbara fa na-abụ n'ụlọ ọgwụ onye nke adọsaidi a onye nke adọsaidi a ndị ụlọ ọgwụ na-achọ ka e were amụ nwoke ka akwanyekwu ya amụ ya ọkwa ebe a ka nwoke nọ wee nwa a na-akụ ya aka nye teta amakwa m mmadụ one n'ime unu fugoro ya bụ ife onyonyo. O buru etu aka di na nwunye a si wee nwụ ife a na-akọwa kịta abụ na-eburugo ozufa wee debe ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ. Amakwanụ m ụdị ife dị ife a maka etinyere m vidio anụnwa na WhatsApp ndị mmadụ na-asị ogene bụ ife nke a kedu ife melụ kedu ka o si wee mee. Biko bịa na ebe a ka unu nụrụ ife melụ n'ọnwa anyị unu na-afụ ebe a ji mma wee beru di ya amụ nke bụzi na di ya eji ife o ji n'aka ma amahụ na egbe wee gbarie nwunye ya ihu gburie nwaanyị ihu otu nwaanyị tọwa. Unu fụchari bidi nwaanyị anya n'ukwu ebe ọ gba ọtọ adọbara fa n'ụlọ ọgwụ bidi lucha 7 nke 6 na-atị agadi nwaanyị dị etu a mama ji ụmụ one wee nyakọrọ jigida niile a n'ukwu. O ji eme gịnị? Ozu di ya tọwa ebe ahụ amụ di ya ewere edekwasị ya n'ahụ akwapụ dị amụ nwa nwoke mmadụ wee nwụọ. Ife abụkwa na ajọ ife olukwa nke n'ihi eji mma wee beru di gị amụ na-ebu nwaanyị advaịsị m enyekwa obu korukwa agba ka ị nawakwabe nne na nna ka ije nọrọ ebe ahụ nne gị ebelu nna gị amụ wee kafụ nke eji wee mụọ ịbụrụ mmadụ. Kedu na ụdịka obi ọjọọ dị ife a? Ọ bụrụ na nwoke adụghị n'ife a nwunye ya dohụ kedu na ife ọdụ unu ka oyi eme nwunye ya? O welu mma bekọrịa arị ya na-abụ yesa beri ya ọhụ ya masa n'ala ị na-ebeluzi di gị amụ ka ọ ladebe ọtụ gụ ejezie n'ala n'ilo ife ọha obi ọjọọ ọha ajọ ife olu ha kwa na nke n'ihi egbu mmadụ ma na mmadụ ya egbu kole akpa ka ị nawakwabe nne na nna ka ije nọrọ ebe ahụ na di na nwunye abụọkwa dum na ụnụ ya akpanye ebe ahụ ndị ọkwezighị anụ unu ezuo ike na-eso ụmụ niile nwoke a bụsịsịrị ike ya ezubeghị ike ka na-akọ ịchọrọ ịmụ agaba vileji ị na-azụ amụ diwu wee welụ maka ya isi dị ụtọwọrọ isi ụtọwọrọ ụmụazị akịta ya data afọ ife unu meta amamntị ụmụ unu ya eji wee nụ nọọ ntu a ka unu si wee nwụ wee hapụfa na ya ụfọdụ ndị mmadụ ya wee na-akọwa na ọ na Ekiti steeti ka nwoke a na-arụ ọrụ n'ebe ahụ ka ife anụnwa nọ wee mee.